Ndewo, no, and welcome to your week 17 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple, to raise 10,000 next generation Igbo speakers. And every sentence you practice brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Ọ bụ nne m. She is my mother. Repeat after me. Ọ bụ nne m. Ọ bụ nne m. Ọ bụ nne m. Number 2. Ọ bụ nna m. He is my father. Repeat after me. Ọ bụ nna m. Ọ bụ nna m. Ọ bụ nna m. Number 3. Anyị bụ ezinulo. We are a family. Repeat after me. Anyị bụ ezinulo. Anyị bụ ezinulo. Anyị bụ ezinulo. Number 4. Ọ bụ nne m ochie. She is my grandmother. Repeat after me. Ọ bụ nne m ochie. Ọ bụ nne m ochie. Ọ bụ nne m ochie. Number 5. Anyị na-echeta ha. We remember them. Repeat after me. Anyị na-echeta ha. Anyị na-echeta ha. Anyị na-echeta ha. Number 6. Ha bụ ndị nna nna anyị. They are our ancestors. Sometimes you might hear ha bụ ndị ichie anyị. Ndị ichie and ndị nna nna anyị means our ancestors. Ha bụ ndị nna nna anyị. They are our ancestors. Repeat after me. Ha bụ ndị nna nna anyị. Ha bụ ndị nna nna anyị. Ha bụ ndị nna nna anyị. Number 7. Anyị bụ umunna. Anyị bụ umunna. We are kinsmen. Repeat after me. Anyị bụ umunna. Anyị bụ umunna. Anyị bụ umunna. Number 8. Umunna nọ n'ụlọ. The kinsmen are at home. Repeat after me. Umunna nọ n'ụlọ.
Umunna nọ n'ụlọ. Umunna nọ n'ụlọ. Number 9. Umunna maara m. The kinsmen know me. Repeat after me. Umunna maara m. Umunna maara m. Umunna maara m. Number 10. Ha bụ ụmụada. Ha bụ ụmụada. They are ụmụada, the daughters of the lineage. Repeat after me. Ha bụ ụmụada. Ha bụ ụmụada. Ha bụ ụmụada. Number 11. Ụmụada na-abịa. The ụmụada are coming. Repeat after me. Ụmụada na-abịa. Ụmụada na-abịa. Ụmụada na-abịa. Number 12. Anyị na-atụ ụmụada egwu. We respect and fear the ụmụada group. Repeat after me. Anyị na-atụ ụmụada egwu. Anyị na-atụ ụmụada egwu. Anyị na-atụ ụmụada egwu. Number 13. Anyị bụ ezinulo. Then you add your own surname. We are their surname family. For me, I would say Anyị bụ ezinulo Mbanefo. Anyị bụ ezinulo Mbanefo. So I'm going to use that as an example, and then you add your own surname when you're responding. Anyị bụ ezinulo Mbanefo. We are the Mbanefo family. Repeat after me. Anyị bụ ezinulo Mbanefo. Anyị bụ ezinulo Mbanefo. Anyị bụ ezinulo Mbanefo. Anyị bụ ezinulo Mbanefo. Remember to add your own surname at the end after ezinulo. Number 14. Ndị a bụ nne na nna m. These are my mother and my father. Repeat after me. Ndị a bụ nne na nna m. Ndị a bụ nne na nna m. Ndị a bụ nne na nna m. Number 15. Ị nwere ọtụtụ ụmụnne? Do you have many siblings? Repeat after me. Ị nwere ọtụtụ ụmụnne? Ị nwere ọtụtụ ụmụnne? Ị nwere ọtụtụ ụmụnne? And that's a wrap for this week. 15 sentences from week 17. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing,
Download the free speaking workbook for this week at learnigbonow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Choma Mbanefo. I am your sister Yvonne Choma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.